So Ebube Ogbunike papa gị n'ime ife ọbụla ị na-eme azụ onye na-akwalite omenala Ogbunike iwere ya na-eme nkata na-azọsi ụkwụ ike na ọ bụrụ na ị nọrọ proud of mmụọ ị na-efe if you are proud of it kesi gị esi meme expect ka ndị ebe a bee ile ọnụ kesi gị esi meme expect ka mkpọkarị gị ahịa ebe gị mana onwe na-atọ proud of mmụọ ị na-efe and mmụọ ị na-efe dị ire you must be proud of it mbọsị ị na-eme emume mmụọ ahụ gwa ya okwu gwa Ogbunike okwu ọ bụrụ ọsọsọ gị na nwunye gị ọ bụrụ ọsọsọ gị na ụmụaka gị onye abụ egwu Ogbunike na-erispọs taa mbọsị ị na-eme emume okwu ịbụ eze anyị osile ahụ ịbụ bụ osile niile Ogbunike ya na-akwado gị osile niile ga na-akwado gị ọ bụrụ ya personal property why you boy I don't want to onye bụ ihe anyị na-ekwu tata ka anyị na-asọpọtụ ọnwa anyị ka ọ dị eze anyị ndị ọzọ okwu ka ngọdụ nabata asosieshọn eze mmụọ eze ọgba ị na-eme edimede ọgba ọbịa mmiri ọgba ị na-eme ihe n'unu ana m enweta your invitation ana m anwakwa ka ike mba mana ị kwesịrị ime ihe biyond eti si eme ya onye maka anyị ga-eme ife atata ị kwesịrị ime ọgba bụ ihe Ogbunike ji dị ebube so onwe ife ọbụla ị na-eme n'ọgba bụ Ogbunike thank God look at the PG onye ichie ọ na-eme omenala look at the vice president the vice emezili anya ka asị nọ ife gị o ife Ogbunike ị na-edola anyị anya ị na-edozila anya nwayọ mmegbu kọrọ nnọọ maka na eze aja bụ nyanwa bụ keynote speaker tata my welcome address edere m ya n'oyibo ma agụrụ ya ebe a mana ọ dị na brochure na program of event n'uche ilue